My people, the worst has happened again. No be small something, no, my people. I know say most of una know this man, so one of the same peace for year. Elena Eze Obi. My people, the update when you can't drop, I watch up to lies, so una know say DSS since when evangelist Obi talk and say the thing when they happen for Aligbo, say e not like her, e not too clear. Say person go buy, they will go carry the person when by the dragon for ground. They talk say e belong to shrine. Say the person they hold. Say e not too like the way when they take the do am. Na so DSS so mopo they come bust the place. As I dey talk to una now, na so Eze Obi come out to come drop a update. My people, not be small wahala. Na it there is fire on the mountain. Also Ben Johnson everywhere. Hey, he can't drag Oga Jik come out. He said that they ask Oga Jik, that they interview Oga Jiko. When I know say Oga Jik is still the go message for Eze Obi, he take am as he own. They come the interview and say that they say mad or pass. He say hey. He say hey, na my oga na, leave that one, leave that one. That means in oga still they use mad or pass. Now so Eze Obi come out to come dey fertilize say Oga Jik say it shall not be well with Oga Jik. Say instead when Oga Jik go take fertilize or he go sue all these people when they talk say when they interview am, when he come dey d'accord to say really that they use mad or pass. That they say mad or pass. He say it shall not be well with Oga Jik. My people, as I cross this video, I will lies. He say instead when Oga Jik go say in property anything, even say you no get money, when you go carry them, go Abuja, go sue them, carry them, use Ogbaligbe, take packet them, ekelebe, Oga Jik they talk say leave am, na my oga be that, na my oga leave am, ena. He said that means that they say mad or pass. My people, things they happen. Oh, he say Oga Jik they say say very soon now Interpol, Ekelebe, DSS, Mopo go carry Oga Jik go Abuja headquarter. Say he just did there, you don't know what they occur now. Say there is fire on the mountain. My people, don't be small something. As I cross this video, I will chalk the lies. He said that they interview him. Instead, when you go take deny, say, my oga, since when I know Eze Obi, he never they use mad pass or they say mad pass. He said they say Instead, when you go take vitalize, provoke, say in no vessel. Say they say that means that they say mad pass. That means that they use mad of pass. He part for inside this video. May not come be say I too talk or on my mouth. No, na for hear everything. My people make una hear am for the horses smart. This video it choctolize me. The way when I take observe this video when Eze Obi do, I will choctolize. I no see mouth take talk again. Make una just sit down jejeje and watch the full video. Wetin come dey occur for Aligbo. Say some place that they say mad pass, some babalawos that they say mad pass. Say that they interview Oga Jik they say na your oga make they leave am, make they leave am. I mean, make una watch the full video. I know if you laugh again, make una just watch the full video. I dey here with una. I want the one boy Anna Jik in a man did video. Ebe yesterday, or day before yesterday. Kamadi body, Madison a Jik in a repass and muddy. Nandi Okajan a repass and muddy. Muddy Mapon, Bagobo Jik in a repass and muddy. In our banqueting. In my video, now going out. You were your canna. Muddy born in a repass and muddy. Now going out when you were your canna. Hey! Even me buogi, Jik even me buogi. Emeli ebuo. Amaram ne ebu di anu manuma.
Mmadụ mepere ọnụ gwa ụsụ ugwu bụ Jik na ị na-arapasị mmadụ. Ije mee vidio na-asụ onye abụ na iwerie ka nna. Ibere megbuo. Iberibe nke ba adịgo nnekwu. Iberibe nke dị nnekwu. Nzuzu nke ba adịgo nnekwu. Mmadụ mepere ọnụ kwuo na kamera sị ugwu bụ Jik na ị na-arapasị mmadụ ka gba nkịtị. Hey! Ibere megbuo. Mana ọ bụzikwa na ibe iji gba nkịtị bụ na ị na-arapasị mmadụ. Ọgụnwa marụ. Mana ọ bụ na ị nara eme ibe abụ onye abụ kwuru mmadụ mepe ọnụ bụ na ị na-arapasị mmadụ ka gba nkịtị. Ịgba nkịtị mmadụ bụ na ị na-arapasị mmadụ. Gụbụ Jik nwanza. Gụbụ Jik nwanza ka m na-agwa. Mmadụ mepere ọnụ sị na ị na-arapasị mmadụ. Ịgba nkịtị. Ị na-anọ onye abụ. Ije ime vidio jee mere onye abụ vidio si na iwere ka nna na ebiko na ekwuzi na ya. Ibere megbuo gị. Ibere megbuo gị. Iberibe highest order. Ibere megbuo gị. Ịdawa iberibe mbụ n'anya. Aka m abụrụ ịdara iberibe ka ụnụ ụwa. Mmata gị na-emezikwu m ibere. Mmata gị na-eme m ibere. Mmadụ mepere ọnụ kwuo na vidio sị na gụbụ Jik na-arapasị mmadụ. Ịgba nkịtị. Ị mara ibe ị ga-eme onye nwa. Ị mara ka ị ga-eji para onye nwa. Ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ. Ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ka ọ bịa kọwaa. Ị mara ka ị ga-eji jee kpọta ya ka ọ bịa kọwaa. Ka ọ bịa kọwaa onye iresigoro pasị mmadụ ya na ndị na-ego na ebe ị na-enweta pasị mmadụ. Ịgba nkịtị. Ị na-asọ onye abụ na iwerie ka nna. Iberibe adagbuo. Aka m abụrụ onye dị iberibe ka nzuzu egbugo n'ụwa. Mmadụ mepere ọnụ sị na gụbụ Jik na-arapasị mmadụ. Ịgba nkịtị. Imepe ọnụ mee vidio sị onye abụ na iwerie ka nna. Iberibe egbuo. Olesizi ma ọ bụ na ị na-eme ibe abụ ọ bụ na ị na-arapasị mmadụ n'eziokwu ya ka iji gba nkịtị. Mana ọ bụ na ị nara eme ibe a mmadụ bobie. Ebubo onwe onye abụ boro. Ị kwesịrị ịchụ onye abụ ịkpọta ya nọrị ọdụ. Ọ bụ na oyibo ka ị ga-eji ịkpọta oyibo sịkwa na onye nwa bụkwa ebubo na ị na-arapasị mmadụ. Ya bịa ka na-akọwa ka iji arapasị mmadụ. Ndị iresigoro ya na ndị na-azụ na ndị na-eresi. Ịgbachi nkịtị. Ibere megbuo. Ibere megbuo. Mmadụ mepere ọnụ kwuo ụdị ibe ka ọ ta n'ishe ime ejiwu. Ịgbachi nkịtị. Ị na-enene na-asị onye abụ na iwerie ka nna. Ibere megbuo. Ọ bụ na ijiri ego ị ga-eji mee ụdị ibe nwa. Ire ibe ị nwere. Ma ọ bụ na onye abụ kwuru ibe ahụ na ị brought ya to book. Oyibo mmadụ bụ oyibo. Gọọmenti mmadụ mepe ọnụ so na ị na-arapasị mmadụ. Ịgba nkịtị gị bụ Jik. Efuru efu ka mma. Iberibe. Ma ị mara ibe ị ga-emere ibe ị nwere ka ị dị sure na onye abụkwa bụ ibe ahụ. Iberibe adagbugo n'ụwa. Mmadụ bụ owe ebubo imepe ọnụ na-agwa onye abụ na iwerie ka nna. Ijikwa na-eme ibe. Ijikwa iti ibido isi otu delete. Mmadụ mepe ọnụ sụ na ị na-arapasị mmadụ. Ịmakwa iwe bụ na mmadụ na-arapasị mmadụ. Ịmakwa iwe bụ na ị na-arapasị mmadụ. Iberibe egbugo Jik nwanza. Imepe ọnụ onye bụ ogwu dị ebubo imepe ọnụ
na asị na iwere ka nna biko ya ekwuzina efulefu ka mma efulefu ka mma iberibe adagbuo nzuzu nke bụ nzuzu in the highest order mmadụ mepere ọnụ sị na ị na-erepasị mmadụ ị ka nọrụ onye abụ ka nọ na-agagharị ijebede petition against the person ijebe mi arrest ka ọ bịa kọwaa ịmakwa na ibe onye ahụ bụrụ ụwa to ụwa ma ụmụ ga-apụta echi ma ụmụ nwa ga-anụcha akụkọ ọma mmadụ bụ ụdị ebubo nwa gụbụ Jik nọrụ gba nkịtị hey ịdịgarịrị ibere megbuo ọ na-aba na-ekwu okwu a na-ama njakịrị ama na-ama njakịrị mana adị serious ama na adị serious mmadụ mepere ọnụ bo wee bosi na ị na-erepasị mmadụ ịka rapụ onye abụọ na-agagharị ijebe kpọ gọọmenti ijebe kpọ oyibo ijebe kpọ barista ka ọ bịa kọwaa ka eme onye anwa ka ejidie ka ọ kọwaa ka iji erepasị mmadụ iberibe dagbuo amara m na ịdị ụdị iberibe enwe mmata gị ahụgo m abịa ị nwere uche Jik ebe anụmanụ ị nwere uche ikekwe ọ bụ na ị na-eme ya mere iji gba nkịtị mana ọ bụ na ị na-eme mmadụ bo ebo na ị na-erepasị mmadụ hey gị na onye a kwesịrị ịgbagha gị na-ekwesịrị ịgbagha gị na-ekwesịrị ime ibe ama na nwoke na nwoke mere ibe Jik nwere uche uche adọrọ akọkọrọ ịmara ibe iberibe adagbuo amara m na ụdị iberibe nwa ka ị dara mmadụ bụ owu sị na ị na-erepasị mmadụ ime vidio na-asọ onye abụ ya ekwusi n'ibe a ya ekwusi n'ihe na ọ na-emekwa vidio ị na-emekwa ndị ọzọ vidio iwe foolish man regret mmata ahụ iberibe adagbuo gị iberibe adagbuo ị nwere uche mmadụ bụ ụdị ebubo a gbachi nkịtị rapụ onye abụọ ka na-agagharị taa ewu ka mma ọ bụ na mmadụ ibe ị ga-eme kunie ka mmadụ ji ekuni ya chọọ ibe na-emewu ana m ene ụdị ọdịdị ịpụta na Facebook ị na-ebe akwa maka na ndị mmadụ na-akọta iberibe adagbuo gị mmata ga-ahụgo m abịa amara m na ịbụ ofeke n'obi ka ji n'aka mmadụ bụ ogụdị ebubo ka gba nkịtị nsogbu adịrọ gba nkịtị na-ene anya obere oge nekwewu na ezo 13 nekwewu na Abuja a ga-abịa nwụchara ụka nwanza ịma na ịpere mpe mmadụ obere oge a ga-abịa nwụchara ije kọwaa mmadụ bụ owe ebubo gbachi nkịtị na-ene anya shi ka na-agwa onye ahụ iberibe adagbuo gị. My people, share una don watch the full video where Eze Obi for the paro dey talk say e go clear for Oga Jik eye very soon. May e dey there dey zuo say the thing is very loud, say that talk no be wetin dey say dey put o, say e suppose to sue all these people or e carry them go Abuja. Say the thing now be say e no fit defend himself, say e dey say make dem leave am, say na im padi na im oga, as dem dey talk say dem dey sell mmadụ pass. My people, wahala dey o, wahala dey for this matter, no be small something. I hear that one for leave una. See you guys for my next video. Thank you guys for watching.